Igbo bụ Igbo, anyị atụgo n'ogbe. Unu na-anya ebe anyị nọ. Anyị nọ na ọdịnala museum na Nli Anọsha Local Government. Ebe a ka Maazị UC tụ n'ogbe. Achọrọ ka ị kọwara anyị afa gị nwa, ka ndị na-esonye anyị n'efere mba ụwa nwee ike ịmata onye ebu na ebe anyị nọ. Ndewo nna. Ndewo nwanne nwoke. Abụ m Maazị Anthony Akunne. Abụ m onye Nriaba. Ọmụnwa bụ curator, the in charge of this Ordinary Museum Nri. The Ordinary Museum Nri was established in 1972 by late Professor M.A. Onwejogu of the Institute of African Studies, University of Ibadan. Late Professor Onwejogu was sent to Nri to conduct research by late Professor Kenneth Dike, the first indigenous Vice Chancellor of the University of Ibadan. He sent Onwejogu to come to Nri to conduct research on Igbo culture and civilization. And the bone of the research is that Nri is the citadel of Igbo civilization. On Nri, we see Igbo. Nri na akwalo. Afia ni na efo na Igbo on Nri ji kwubie n'oge gboo. Okwalo si niile. So onwe ka ibe si fiawa arụ achọwa eze Nri. Right from 940 AD belota. So na museum anyị bata wee ba store ife ndị Igbo ji wee bi ndụ n'oge gboo. Ife ji wee debe bụ ka ndị agba ọhụụ kịta wee mara ihe ndị nna nna ha ji wee bi ndụ. So I want to abanye inside the museum. If the artifacts in display, if you hand the some of the artifacts they have more than 200 years. And then are preserved by the application of chemicals. Go egali decay more rust no. No. Yeah. Now, as in this well, Buria Fukuanum on one intelligence na 1043. One 1158. Wow. Nijuofon Kembo from Abadan village. 1300 to 1370. Nriomalonyeso from Obag village. 1371 to 1464. Nri Anyamata from Uroji village. 1465 to 1511. Ezen Bifenenu Abadan village. 1512 to 1582. Nriago from Obago. 1583 to 1676. Then Nriapian and Nrialike from Uroji. For contest for Ezen stool. Both of them died the same day, 1677 to 1700. Oh. Ezen Rezimilo from Abadan, 1701 to 1723. Nrewenetem, also from Abadan, the son of Rezimilo, 1724 to 1794. Then come Nremelana first from Obago, 1795 to 1888. Ezen Robalike from Uroji village. This Ezen Robalike was on the throne of Nri when the Europeans came. Yes. And they pressurized him, yes, to surrender the Igbo people to the European antics. He reigned from 1889 to 1936. Then Nri Jofo II Taban Sudan from Abadan, 1937 to 1987. Then the present Ezenri, Nri Emalana II Obudego Nyeso, MFR from Obag village, 1988 till date. Chigona Nri. Oh, eze Chigonari. Only can Jawabia before the Igbo for an nine. Na Igbo Eze. Ashe. Ndimweleze right from the time immemorial. Ndimweleze. And the Mbama, all the entire Igbo race now under Ezenri. Yeah. No. No. Inside this showcase, Bokot Ndimwelana first, 1795 to 1886, used in his palace. These were collected after the war. To see the photograph of Ezenri Emelana first. Then, after the death of Ezen Remelana first, come Ezen Robalike, who was on the throne of Nri Kingdom when the Europeans came. 1889 to 1936. These are the artifacts collected in his temple. Yes. This is a long metal gong called Ubum. Only usually address the crowd. If he wants to address the crowd, he will beat it 4 times. And that 4 times signifies the 4 market days of Igbo land. Eke, Oye, Afo, and Nkwo. Then here about the Ezenri Jofo Taban Sudan. He ended up calculating his temple after our travel. Then in Kabu his throne, Uchion Anonia, Wela Aguaro. Druni Guaro, I declared the year for the entire Igbo race. Ezenri Anara Wafala, Arakonago, at the middle of every February, that is on Wambo.
of Igbo lunar calendar, eze nri agụ arụ. Other ezes n'igwe na ndị obi gozi ike gbazie ọfala kwuchizi salaka